Igbo mụrụ m ekele m unu. Mba nnọọ mụrụ m unu anwụchiri anwụchi ka onye chiri gị bụ nwa afọ Igbo, ka onye chiri biko ya zere. Nke a bụ nwanne unu nwoke NDS Opinion TV. Abịa m ọzọ n'ụbọchị taa sị ka njiri nwa ohere a wee gwa ụmụnne m okwu, wee kpanyeta ụka. Biko onwe ebe ọbụla ịnụ ihe onyonyo a na-erute gị aka, eji m aha onye nwe Chineke na-arịọ gị sị gị biko nye aka tụsara m ozi a, ka ozi a gbasa, n'ihi na ọ dị mkpa. Ime na ọtụtụ oge ka anyị na-anụ a na-adịa na-agwa anyị na asụsụ Igbo na-alazi ala, na asụsụ Igbo na-ala ala. Nke bụ eziokwu, nwanne anyị Obi Igwe kụrụ egwu sị ihe na-eme anyị isi anyị n'aka, si anyị n'aka, na osi anyị n'aka. Ihe na-eme anyị isi anyị n'aka, onye atala Chukwu taa. Ihe na-eme anyị oshi mara gị n'aka, onye atala Chineke ụta, onye atala Chukwu, n'ihi na Chineke nna emere ihe o kwesịrị ime anyị abụ mmadụ, were amamihe nye anyị, were akọ na uche nye anyị. Ọ dịzi anyị n'aka ikpebita, ịchọpụta ihe anyị ga-emere onwe anyị, ji nyere onwe anyị aka. Mkpụrụ edemede Igbo: A B Ch D E F G B G Gwe Hi I J K P Kwi Li Mi Ni Nye O P Re Si Ti U O V Wi Yi Z. Kọrọ n'aka. Gịnị wee bụrụ okwu m n'ụbọchị taa? A sị na uche onye adịghị ya njọ. Ụka a na-anọkwa n'afọ ajọ njọ, nke onye na-amaghị ibezi ya. Ndị Igbo wee tinye usi na nwa ebe a nọ wetọ aka nkoro, ọ na-akwụ ha ọtọ. Gịnị ka m ji bịa n'ụbọchị taa? Ka m sigo n'aka nke onwe m. Na amụrụ m n'ala Igbo, mana afọ iri chara acha ka m nọ n'ugwu Hausa, ebe a ka m nọ wee too, wee matatụ ihe oke mmata tupu m alọtakwa ụlọ, wee nụkwa n'ala Igbo malitegharịkwa ndụ ọhụrụ. Ebe a ka m ji wee mụta ịsụ asụsụ Igbo, sikwana ma Chineke na-agbalịkwa mbọ oke m nwere ike iji hụkwa na m kwalitere asụsụ Igbo anyị. Gịnị bụ isiokwu m ji bịa n'ụbọchị taa? Enyere m ya dịka iwu nye nwaanyị m sị, ụmụ m asụkwara asụsụ oyibo n'ụlọ, n'ihi na nne m eji ha asụsụ oyibo wee zụọ m. Mana ụlọ akwụkwọ ka anyị kawara ahụ mụta asụsụ oyibo, nke anyị ji wee na-asụkwu ruo n'ụbọchị taa. Ya bụrụ, abịa n'asụsụ oyibo ama agbalị oke m nwere ike, abịa na Hausa ama asụ oke m mụtara, abịakwa n'asụsụ Igbo ana m agbalịkwa ijikwa asụsụ Igbo na-ekwu okwu nga mgbanwe m iji kwude nwulie. Si nwaanyị m asụkwala ụmụ m asụsụ oyibo n'ụlọ, menyekwa aha m ụmụ m, menyekwa ha aha nke olu Igbo, nyekwa ha nke bekee. Enweghị mere ji ebe enweghị. Mana ụbọchị taa, dịka ihe na-emetụta asụsụ anyị nwere ọtụtụ ndị ọka mmụta
mana ọkammụta nke olu oyibo mana ọkammụta nke asụsụ Igbo. Anyị gaa mba China n'ụbọchị taa, anyị ga-ahụta na mba China n'ime onwe ha adịghị eji okwu oyibo ekwu okwu. Ọbụladị ọ bụ na onye isi ala ha si na mba ha wee gaa na mba ọzọ ime mkparịta ụka ha na mba ndị ọzọ, na onye isi ala ha ga-akpọta onye nkụwa asụsụ ya n'olu oyibo ka ọ ga-abụ ihe na-ekwu okwu n'olu asụsụ China, onye ha na-akọwa ya n'oyibo. O nwere oge m gere ihe mkparịta ụka nke onye na-arụ na CNN bụ Amaka na onye ndu nke Iran na-ekwurịta okwu na ihe onyonyo mba ụwa. Mgbe o nwere ajụjụ ajụrụ ya ajụghị ajụjụ ahụ ọ na-ejiwe na-asa ihe niile bụ na asụsụ obodo ya a na-akọwazi akọwa. Mana oge Amaka bịa jụọ ya sị ya na eche m na asụ oyibo, ya sị ya na-asụ oyibo ma enwe ike ịsụ oyibo na efere mba ụwa ga-agazi mba niile. Ajụọ sị ma o nwere ike ịsụ asụ oyibo n'otu nkeji ma nkeji abụọ, ya sị na ya nwere ike ime nke a, ma tupu ya na-eme nke a na a ga-eji ihu ekpuchite ihu ya ka ghara ihu ya na ọya asụrụ ya na mba ụwa. E mere nke a ya wee sụọ asụsụ a. Mana ị ga-ahụta n'ụbọchị taa anyị nwe ndị Igbo ọbụladị ahụ nwanne anyị na mba anyị amala onwe bụrụzi oyibo tinye n'isi. Ebe anyị bi, ebe m onwe m bi, mana ụmụnne anyị ndị Yoruba atọ nọ n'ime ụlọ, mana mgbe ọbụla ha na-ekwu okwu a sịkwarị na ọ bụ okwu mkparịta ụka ma nke ha na-ekwu, otu onye n'ime ha nwere ike iji olu oyibo wee saa m ihe ma ọ bụ gwa m otu ihe, mana mkparịta ụka ndị ọzọ ha niile ga-akpa site n'otu awa ruo na awa abụọ, awa atọ, awa anọ, olu asụsụ ebe ha ka ha ga-eji wee na-ekwu okwu. Mgbe ụfọdụ ihe a na-emezi m ana m adị enwecha mmasị ma ha enwe mkpakọrịta, n'ihi na gịnị, asụsụ ha na-eji ekwuzi ihe na-emezi kpachapụ nwa n'ụzọ ma ozu obu ịma obosi ihe ofere folo so ka mmadụ na-adịla ụka ma ọ na-efu n'ụzọ. Gịnị bụ isiokwu n'ụbọchị taa? Ana m eche na ọ ga-adị oke mkpa n'ala Igbo na anyị ga-etinye ya dịka iwu, suo ya agba, ka ya akara, ka asụsụ Igbo bụrụ otu ihe ọmụmụ a ga na-amụsi ike n'ala Igbo. N'ihi na mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ, ọ na-abụ oge a na-ele ule nke eji apụta na ogo nke agba abụọ na agụmakwụkwọ ya bụ sekọndịrị, ị ga-ahụ onye asị etinye Igbo ya sị mba na onwe ihe eji Igbo eme n'owe oyibo meziri na odide Igbo ma agụmagụ Igbo n'ala azụ. Si eche m na ọ ga-adị oke mkpa karịsịcha ihe niile, ọbụla dị na mba ebe nke anyị nọ n'ụbọchị tata, na mpaghara ebe anyị nọ, ndị Pakistan na ya, Indians na ya, Bangladesh na ya, Nepal na ya, Philippines na ya, ọsịwa otu mba dị iche iche. Ya mere ọ na-eji na-ara ahụ anyị adịghị asụ kama ezigbote asụsụ oyibo n'obodo a. Arab na ya, Lebanon na ya, ọtụtụ obodo dị iche iche, Jordan na ya, Egypt na ya, Morocco na ya, ndị abụcha mba dị iche iche. Ọ bụzi na anyị bezi ebe a n'ihi na ka anyị na ha wee kwerịta okwu, a na-egbuzi asụsụ Igbo, a na-egbu ya mma. Ị ga-ahụ ebe mmadụ ga-asị gị ọpụ n'obro ya bulie ya elekwule ka ọ kụwa, dan touch
budata ya ala, budata ya, ji nwayọọ budata ya ala ka o metụ n'ala, ji nwayọọ budata ya ka o metụ n'ala, ya ụda touch. Ị ga-ahụ ebe mmadụ sị gị, ọ wụ otu onye nke anyị na-arụ ya sị m, Simon, me hear room sleeping, me hear room 1 o'clock sleeping, you come in, you talk me up. Mana aghọtara m ya okwu. Gịnị ka ọ na-achọ ịkọwa? Simon, na ana m n'ime ụlọ ebe a na-ehi ụra, ọkụ otu elekere nke ehihie, biko kpọtee m. Nke na ndị oyibo na-asị, Simon, I'm in here sleeping, please at 1 o'clock on the dot, woke me up. Ya bụrụ ụka bụrụ ilu. Ya na ụbọchị taa, kedu ihe nji na-emetụta aka n'okwu a? N'ọtụtụ oge ihe efunarịla anyị, jiri mara anyị n'ala. Ụfọdụ na-ekwu okwu gbasatara omenala Igbo. Abụ m nwa afọ Igbo, akwadoro m ihe omenala nke kwụdịrị ọtọ, nke na-enweghị ihe ịchụ àjà dị ya n'ime. Akwado nke a, mana ihe ọbụla ga-eme bụ na ọ bụ ihe iji wee wepụta njirimara Igbo. Akwadoro nke akwadosie ya ike, mana ihe ọbụla ga-eji bịa chụwa àjà, chụwara agbara nke àjà, chụwara mmụọ nke àjà, akwụghị m na nke ahụ. Ka m gụrụkwa isi onwe m na nke akwụ m na nke, mana ihe ọbụla bụ ihe a ga-eme iji hụ na ala Igbo, asụsụ Igbo, akparamagwa ma ọ bụ njirimara Igbo ga-apụta ihe, pụta ebe ọ dị ukwuu. Akwụ m ya kwudosie ya ike. Kedu ihe ọzọ bụ okwu m n'ụbọchị taa? N'ụlọ akwụkwọ anyị ka ndị na-achị achị dịka mmadụ dịka Prọfesọ Soludo bụ na ama na ọ bụ onye na-eji Igbo emere ihe. Ọ bụ na a ga-amalite ọbụla na Anambra ma ọ bụ ebe ndị ọzọ, ndị na-achị anyị tinye ya dịka iwu si, nwa afọ Igbo ọbụla na-apụta na sekọndịrị, ọ bụrụ na ị nweghị Igbo si bi inwe ya afị, ị ga-elegharị ya. Eche na ọ ga-enye aka anyị jiri asụsụ Igbo anyị mesie ihe ike. Nke ọzọ abụrụ, ọ bụrụ na ọ ga-ekwe omume si ka emepụta ụlọ akwụkwọ ebe ọ na ihe a ga na-ekuzi ebe a bụ asụsụ Igbo. Edemede Igbo bụ ihe a ga na-ekuzi na ya. A ga-enwe ndị ga-enwe mmasị, ọbụla dị ụfọdụ ndị nne na nna ha ndị ache na ike ụwa agwụla ha ga-enwe mmasị ịlaghachi ije ịga wee mụọ yawa edemede Igbo, agụmagụ Igbo, asụsụ Igbo. China nwere ụlọ akwụkwọ ihe a na-ekuzi ebe ahụ bụ edemede na asụsụ ha. India, Pakistan, ndị a niile ihe a na-adị agụka ma karịsịa arị bụ asụsụ ha. Nke gbasatịrị nkụzi oyibo, enwere nke ahụ iche, enwere oge eji aga klaasị nke ahụ iji wee kụzie ihe. Ya bụ ihe m ji bịa n'ụbọchị taa wee na-asị ụmụnne m, biko, onye ekwela ụzọ gaa, onye ekwela ụzọ gaa, onye ekwela ụzọ aga, n'ihi na ihe na-efulari anyị, ihe na-emebi kwa ụbọchị. Ana m ekele ụfọdụ ụmụnna ndị nọ mba ofesi, ndị nke na-ahụta mgbe ụfọdụ na ha na-eji asụsụ Igbo wee na-ekụziri ụmụ ha na mba ihe, na-ekụziri ha njirimara ndị Igbo, na-ekụziri ha akparamagwa ndị Igbo. Ha na-ewe na-amụta ka ihe ha eji n'aka ghara ifunarị ha. Anyị pụta taa, ana m emegide ịza aha oyibo. Ịmụta nwa, gụọ ya aha Igbo, ka aha Igbo ya bụrụ ihe mbụ, nke oyibo esotewe. N'ihi na onwe onye ma otu iji esi adị echi. Ọ masịkwa gị ịzakwa naanị Igbo gị zaa, onwe ihe o mere. Mana ebe ụwa anyị n'ime ya taa, ụfọdụ ọnwụti ọbịa si na ya chọrọ ịga ụmụnna ya, ikuku ebo bụla ya umere dị ya. Dịka m na ebe a n'ụbọchị taa, anọ m ebe a na mpaghara obodo mpaghara ụwa nke m n'ime ya. Oge m na-akpọ Nnamdị, ọ na-arụ ụfọdụ ndị ha ahụ ịkpọta ya Nnamdị, a na-akpọbisi, a na-emebisiziri m ahụ emebi, ma gwazi ha Simon. Mana ụbọchị taa, enwe ndị mụtara ịkpọ Simon, nwe ndị na-amụta ha. Onwe ndị mụtara ịkpọ Nnamdị, nwe ndị na-amụta ha. Ịkpọ m Nnamdị Maza, gị kpọkwa m Simon Maza. Ọ ya hie ndị okenye na-asị na onye na-aga n'ogwe na ọ na-eji mkpịsị na-abụ.
ijiri ka ekwacha ọnọdụ ya na ọpụ gị were ka abụọ ya kwacha ya maka ọsọ ọgha na ashị ka na-eji eji machine abaga n'oge dịka nna anyị Denis ihe n'otu mgbe ọ dị ndụ ọsọ ọgha na ashị ka na-eji ma na-abụ aga n'ogwe onye mere mgbe ụfọdụ eji dịka a na-enwe aha Igbo nwoke bekee mana ọnwụ na gị achọrọ ime ihe na dịka nwa afọ Igbo n'ala Igbo ihe ị ga-eji eme ihe bụ aha Igbo gị mgbe ị gakwa na nke mba ụwa ndị ọzọ gị ilewe ma ọ bụ ke bekee ga-akara gị mma iji wega ma ị ga-ejikwa ka Igbo aga ọ dịrị anyị n'aka ihe na-eme anyị anyị n'aka ka anyị kwalite asụsụ Igbo anyị ka anyị kwalite asụsụ Igbo anyị sụọ asụsụ Igbo anyị soro ya ịbụrụ nwa afọ mba nnọọ sụọ ya ụtọ ahụ o shite na mba nnọọ ndị mba na ha na-asị biko ka ị na-anyụ nyụrụkwa nkoke ma nyụgboro m ọkụkọ m ọ wetala Igbo abịa bapụta ya asụ ọka ya Anambra ha pụta na asị ọ ifuru ka ihe a si wee dị ọwa asụsụ Igbo so ya mere mbere ikwu okwu na mba efere mba ụwa ana m abịa ezowe onwe m ezowe mba nnọọ m kwenu mba nnọọ ṅụọnụ mba nnọọ m ọnụ mba nnọọ zụ ọnụ mba nnọọ ga-adị onye ọsọ gị bụrụ jiri asụ gị mụrụ ihe abụ m nwa afọ abụ m nwa ụmụ ọdụ ka dị n'ume eze 1 ehime mba nnọọ Imo steeti ebe a ka m si wee pụta obodo m si n'ime pụta ana m eji ya eme nwanne abụ m nwa afọ ya mere onye m gwasị adachụgbagide agba mgbe m dị iche ugbu a ide achụgba mgbe m ga-eche ugbu a gide agba onye mbesesi onye atụgbada na ya ka fọdaga ihe ndị a niile bụcha asụsụ Igbo ọ bụrụ na anyị ga-eji asụsụ anyị wee mee ihe ọ ga-enye anyị aka ebe ọ dị ukwuu udo chianụ ọhịa Biafra asụsụ Igbo ga-adị